prophet, people come together in the house of the Lord. People praise to the Lord. The Church of Christ the Lord. Behold among men the dwelling place of God, they shall be his people, and they shall be the Lord and God. And he shall be the Lord and God. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịla unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ịtọ n'oge anyị ji eme mmemme nke ọmụmụ nke ncheta nke ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi. Tata bụkwazi ụbọchị a na-akpọ Gaudete Sunday. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha odudu odula anyị n'izuụka gara aga wee dubata anyị n'izuụka ọfụ n'ụwa. Anyị na-ayọkwazi ka aṅụrị nke Chineke nọnyela anyị niile n'ofu n'ofu, ka o jupụta na ndụ anyị, ka o jupụta n'ezinụlọ anyị, ka o jupụta n'ebe anyị na-alụ ọlụ, n'isi ụmụntakịrị anyị niile. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, karịnatazia n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ. Na ndị ọma na ndị nsọ niile, n'ụlọ ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụ ụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke jikere na-emela anyị niile ebere, gbara anyị njọ anyị, ga-ma duru anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. Anyị na-erinyekwazi masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka nchekwaba nke Chineke n'isi nwanne anyị nwoke Chibụzọ Nweke na ezinụlọ ya. Anyị na-ayọkwazi masị n'ụwa maka ọgwụgwọ nsọ nke Fada Jose. Anyị na-erinyekwazi masị n'ụwa maka udo nke ụwa, na-ayọkwazi maka ihe Tobias na Basilia nna bụ n'obi. Dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na-edikọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya. Ada Zayọn, tiwe mkpu ọṅụ. Izrel, tisie mkpu ike. Ada Jerusalem, ṅụrịwa. Were obi gị niile goriwe. Onyenwe anyị akagbuola ikpe amara gị. Ọ chụpụla ndị iro gị. Chineke, eze nke Izrel, nọ n'etiti unu. O nweghịkwa ihe ọjọọ unu ga-atụ egwu. Oge ụbọchị ahụ bịara, okwu ga-erute Jerusalem sị, Zayọn, egwu atụkwala gị, ekwekwala ka ike gwụ gị. Dị nwelu Chineke gị nọ n'etiti gị. Ọ bụ dike na-emeri agha. Ọ ga-eji ọṅụ gbara gị egwu, bịakwa were ịhụnanya ya mekwa ka ị dịkwa ọhụrụ. Ọ ga-eji mkpu ọṅụ tere gị egwu dị ka n'ụbọchị nnukwu mmemme. Okwu nkọsabụwa. Kwebenụ ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. N'ezie, Chineke bụ onye nzọpụta m. Enwere m nchekwube, egwu atụghị m. N'ihi na Onyenwe anyị bụ ike m, ukwe m, ọ bụ onye nzọpụta m. Unu ga-eji ọṅụ kuru mmiri na umi nke nzọpụta. Na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ. Nyenụ Onyenwe anyị ekene, toonu aha ya. Meenụ ka ndị mmadụ mata ọrụ ịtụnanya ya. Kwupụtanụ ịdị ukwuu nke aha ya. Na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ dị nsọ Pọl dị nsọ degara ndị Filipaị. Ṅụrịanụ ọṅụ na Onyenwe anyị mgbe niile. Ka m sikwa ya ọzọ, ṅụrịanụ ọṅụ. Meenụ ka mmadụ niile mara na unu nwere obi aṅụrị. Onyenwe anyị nọ nso. Unu echegbula onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile were na ekpere na arịrịọ na ekene mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke, nke karịrị nghọta nke mmadụ, ga-echebe obi unu na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna m, na nkwubi okwu m, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, ihe niile kwesịrị ekwesị, na n'ihe niile ziri ezi, na n'ihe niile dị ọcha, na n'ihe niile kwesịrị ịhụnanya, na n'ihe niile ejiri amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mafere mma oke ma ọ bụ ihe kwesịrị otito karịsịa, tie na-echenụ banyere ihe ndị a. Okwu nkọsabụwa.
mmụọ nke onye nwe anyị o zipụla m ka m butere ụmụ ogbenye ozi ọma. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Igwe mmadụ ahụ wee jụọ Jọn sị, gịnị ka anyị kwesịrị ime? O wee zaghachi ha sị, onye nwere uwe abụọ ya nye onye na-enweghị enwe otu, onye nwere ihe oriri ya nyetụ onye na-adịghị nke o nwere. Ụfọdụ ndị ọnụ ụtụ bịakwutekwara Jọn ka o mee ha mmiri chukwu. Ha jụọ ya sị, onye nkụzi, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu anafela onye ọbụla ụgwọ karịrị ihe iwu kwuru. Ụfọdụ ndị agha jụkwara ya sị, kedu maka anyị? Gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu azọla onye ọbụla ihe ya n'aka ike, ma ọ bụ site n'ibo ya ebubo ụgha. Nweenụ afọ ojuju n'ụgwọ ọrụ unu. N'oge ahụ, ebe ndị Juu nọ n'olileanya nke nwa nke mmadụ, ha ga-abịa n'igwe mmadụ ahụ wee na-atụgharị n'obi ha ụdị mmadụ Jọn bụ. Ha wee na-eche sị, eleghị anya ọ bụ Kristi. Ya mere Jọn sịrị ha, eji m mmiri eme unu mmiri chukwu, ma onye ka m ike na-abịa, onye m na-ekwesịghị ọbụna ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri chukwu. O ji n'aka ya nkata o ji ayọ ọka, ka o wee yọchasịa ọka niile dị n'ubi ya, kpọbata ndị ezi ọka ya n'ime ọba ya. Ma ọ ga-eji ọkụ na-apụghị imenyụ emenyụ rechapụ igbugbo na afụ. N'ụzọ dị otu a, Jọn jiri okwu ịdụ ọdụ dị iche iche zie ndị mmadụ ozi ọma. Ozi ọma nke osebrowa. Nne m na Kristi otodrinu Jesu, onye jisi ike, onye gbakata ya lụ, onye kere owe meworo ihe ọ ga-emere m. Chukwu nke igwe meworo m ihe ọ ga-emere m. Aṅụrụ aṅụrụ ndụ o meworo m ihe ọ ga-emere m. Ga-emere m ihe ọ ga-emere m. Ike anyị ji aba mba o meworo m ihe ọ ga-emere m. Ị ga-asị m efe na ya. Ike anyị ji aba mba o meworo m ihe ọ ga-emere m.
onye nyere nwa o meworo m ihe ọ ga-emere m. onye nyere ọrụ o meworo anyị ihe ọ ga-emere anyị. ị ga-asị mefe na ya gị ga-emere m ihe ọ ga-emere. onye kere ụwa o meworo anyị ihe ọ ga-emere anyị. ị ga-asị mefe na ya ọ bụ gị ga-emere m ihe ọ ga-emere m. ị ga-asị m efe na ya. mmadụ amasịkwa anyị efe na ya. ihe ọ sọrọ onye ahụ na-ekwu okwucha onwe ka ọ na-agwa maka anyị ma ebe anyị na-eje, anyị makwazi onye anyị na-efe. tata ụka na-eme nnukwu mmemme a na-akpọ Gaudete Sunday. tata na chọọchị m enwere m pink, mana ndị nwa nke ego ha pelu mpe ọzọ bụrụ pink igotelu ha maka tata pink day. karịa ụbọchị a ga-eyi pink, anyị eyiri purple. maka ịnanya kandụl anyị na-egosi ọfụma ọfụma. ọ bụrụ na unu chetalụ the first Sunday of Advent anyị bido with nke a, then the second Sunday anyị banye na nke a. so tata bụ Gaudete Sunday, which is the pink. so akwa fada kwesịrị ịbụ pink karịa purple n'ụwa, because today is a day of rejoicing. na church asị ha na tata na ma abụrụgo pink man, na ihe a na-enwewo pink lady, mana aghọ pink man today. Yeah, pink. But again, ụka na-asị anyị rejoice, because Gaudete means rejoice, be happy, rejoice, nwebe aṅụrị. then a na-asịzi kedụzi ka anyị si enwe aṅụrị. anyị na-ene anya ọmụmụ nke onye nzọpụta. nwaanyị nọ n'afọ ime o nwere aṅụrị na ọ ga-amụ nwa ọ na ọ dị ime, mana ihe mgbu so ya bụ ije buru ibu. nke mbụ, enwere ike o jee ụlọ ọgwụ, ọ bụ na nwa kwesịrị ịnọ ebe a, sị na nwa nọ ebe a, ọ bụrụ ihe ume mmapụ. enwere ike bife ịghọta ihe na-eme na ụkwụ ya na-aza aza, bife ịghọta ihe na-eme na ikunikwu na bed abụrụ problem. bife ịghọtakwuo nke na-eme na ịvụrụ nwoke bụ onye kotere trọbụl abụrụkwu enemi. bife ịghọta ihe na-eme na blood pressure anaalị ya, ngwongwo ma blood sugar ma ngwongwo kia, ma no expectation a ka anyị nọ ya. ụka wee sị anyị nwebe aṅụrị. anyị ihe ha ji wee sị anyị nwebe aṅụrị bụ na ebe anyị na-eje na ihe ọma na-abịala anyị karịrị afụfụ anyị na-ata. na ngọzi Chineke anyị na-atụ anya ka ọ bịala anyị site n'ọmụmụ dị nwe anyị Jesu Kristi karịrị afụfụ ahụ niile. ọnya na-eme nwaanyị tachaa afụ ndị a niile, ozugbo ọ mụrụ nwa, ekupụtara nwa ahụ tinye ya n'arụ, ọnụrụ aka nwa ahụ merụ o mere ihe ahụ niile. nwaanyị ewere afụfụ ahụ niile ọ tara ome gịnị onye na gabeji, irue niile abụrụzie so ọchị. ịnelekọtazie nwaanyị a, ime ekweta na onye bere akwa 3 minutes ago na-achị ọchị a, maka na ihe ọma bịalụnụ karịrị afụfụ niile ahụ o mere gịnị ọ talụ. ngọzi sonya bụ onyinye Chineke nyelie karịrị afụfụ ọ talụ. ọnya meluchiri eji esi anyị rejoice. even in the midst of this crisis, anyị nweba mgbe Zefanaya bụrụ amụma anụnwa, ụmụ Israel nọ n'afụfụ, ha nọ na nsogbu, mana Zefanaya bịa bụọ mmasị ha nwebe na aṅụrị maka na ngọzi Chineke na-abịa, na Jerusalem will be restored. ihe ọma niile anyị na-atụ anya na-abịa. St. Paul bịa n'ihe ọgụ nke bụ sị onye ọbụla welu anxiety niile me gịnị kpofuo, ka aṅụrị Chineke nọ n'ime obi ya. ya bụ ihe ọ na-alụtụkwala anya bụ hope. Hope is a huge key to faith.
And hope is a huge key to Christianity. Onye na-eje ụka enwero nchekwube, onye ahụ enwe na nsogbu. Onye dị ndụ enwero nchekwube n'ụwa anụnwa ga-emecha gbanwee, onye ahụ enwe na nsogbu. Ọnọdụ ka etu anyị niile bịara, so very few people bụ ndị nwelu green card from Nigeria were bịa bụ obodo oyibo. Ada ụmụ nwaanyị ndị dị lucky di ha tinyelu ha akwụkwọ, kuru ha dobe n'ụlọ. Ndị nke ahụ ama aghọtacha ihe agba n'ụzọ, maka ihe agba n'ụzọ erika, ma ọ bụ ndị Chineke mere ebele nye ha visa lottery, ha were visa lottery bulu akpa ha bata. Mana ndị nke a ka ga-afụtụkwa afụ, maka ebu akpịa bata obodo onwere onye ọma. Idobegodi gị na be nwanne gị, gịnị ihe ga-eme. So ndị nke ahụ kwa ndị nke, mana ndị ọka alụ njọ bụ ndị pịachara paspọtụ ha enye ha visa ka ha bịa jee holidays negharị anya. Onye azịkwazie na ọbọzi holidays ka ya ga-eje na onwe ihe na-eme n'anya na ihe negharị ọzọ na ebe akwa ebe a anyị ga-afụ isi na ndị si na we go die here. Etu a ka 90% sili bụrụ onwe ha bịa ebe a tụkwasa. Mana ofu ihe onye kwuru ụdị okwu a na-ebu n'obi bụ yes, ọkwefuru ebe a na ebe m si bịa amaka ha ya bụ ihe ọ bụ na mma afụ ebe a na mma emegide na site na enyemaka Chineke na ọ ga-eme gịnị, na ọ ga-adị mma. Ọnya bụ hope ahụ eji aga ije. Anọkwa hope ahụ maka akwụkwọ ka m bịakwara ego ka m kọwakwala ụlọ. Bishọp sị m bịa gụọ akwụkwọ, ọkwa akwụkwọ ka m ka na-agụ wee ruo tada. Anago m akwụkwọ 16 years o. Agụgo m ya 16 years. Nya ka m nọ ihe a, o mekwu ka anọgwo nse Fortunata 10 years. Akwụkwọ a ka anyị ka na-agụ. So mana ịmago na mgbe e jebere ịgụ akwụkwọ ahụ, ha na-ebu n'obi ka anyị bịa gụọ akwụkwọ ka anyị gbana. Ịbịakwazie ndekọta na-esi anyị ga-afụ isi ebe a, egwu chenje. Mana mgbe ị na-ekwu na ị ga-afụ isi ebe a, ị mara etu ebe ị nọ dị, ị makwu ebe ị na-eje, ị makwa na ofu ihe gwara gị bụ na ebe Chineke na ya na olileanya dị. And that is the hope of a Christian. Anọna ka eji wesi anyị webe aṅụrị, even though we don't even know what tomorrow will be like. Mana gwa onwe gị na ọ bụrụ na Chineke ị na-efe mụ anya, ihe ọma ga-abịarị na ndụ gị. Na-etu a ka onye na-eje ụka, ọ nọ ụka okwukwe dị ka m wee etu a altar dị. Faith bụ enu altar. Okay, ka m welu nka. Enu ihe a na-edobe akwụkwọ, unu kpegharịa ya, ọ na-efu n'onwe ụkwụ. Faith bụ enu ihe a. Hope bụ ụkwụ ya. Iwepụrụ hope nke eme gịnị ada. Ọ bụrụ na nchekwube na ọ dịgodi njọ tata na echi na ọ ga-eme gịnị, na ọ ga-aka mma, ọ bụrụ na iwepụrụ ya, enwezi ihe bụ faith. Faith akwụrụ ọtọ ruo ana. No, ihe na-sustain faith bụ okwukwe, ọ nchekwube, the hope that it will be well. Ana ichetara ya ozugbo ife okwukwe ga-eme gịnị, esie ike. Asị na onye ahụ nwere ọnọdụ ka ekwugo m ihe a. Sometimes nwaanyị mgbe m chisiri fada ọfụ arụ adịrọ, m bịara na bie ka m kpele ekpele. Mago abịalute m, nwaanyị kpọrọ akpọ ife ọ na-azụ ụkwụ na iche na ọ ga-akwatucha onye ọbụla. Nya ka stroke bịara, maka ịma na ọ ya bịa nya ọ nalụ dike mma. Ọ nalụ mgbe lute bịa efu ka o si di nalụ ikekwụrụ ọtọ gwụ m. Anyị mago bi na young priest nnenebezi ya enenebe. Ịmago onye bịara ịchụ mmụọ bịara ịchụ megịnị. Mmụọ bịa ịchụchụ bịa. So I was so bemused by, hey, Osko nwaanyị a, kezi ka o si, what happened? So I was in n'isi m na-eche, what happened? Nwaanyị na onwe dị n'ana, ofu aka gwụrụ agwụ,
ofu ụkwụ gwụrụ agwụ, mana ihe ọ gwara m ọ sị fada mụ kpeeli ya ekpele, amụkpebeli ya ekpele na ọkwefu na beda ya dina ya ga-esi na ekune dọsọsọ ihe a chọrọ n'aka mbụ gịnị mkpebe ekpele na ọkwefu bedi a ya ga-ekuni. ozugbo mmadụ gwagodi ha gị bụ fara gị ka ihe eme ifebezie mmiri nsọ kpọbazie ndị mmụọ niile ike niile okwukwe m amarọ down na ya nchekwube nwaanyị nwa nyelu m build my own faith immediately and I empowered myself and spoke the words of power upon her. I'm telling you, before you know it, in 6 months, and they have in Nigeria therapy, a hospital. Mana Chineke no onwe maka na onye kwe gị na-eme chi ekwe. Onye ka o ji wee sị anyị rejoice. Rejoice. Or see, will go all those anxieties megini tinye n'akụkụ. Welu ume mmapụ ahụ niile megini tinye n'akụkụ. Welu ama ihe chi ga-abụ megini tinye n'akụkụ. Welu confusion ahụ niile gbalụ n'isi gị sometimes ịlarụkata ụlọ ha nche niile eju n'isi gị ọnụkata blọk ha niile ịnọkata eju onwe gị ma ịmasịkwa ebe ị na-eje you don't even find meaning in this world. Ọ sị welu ha niile megini tinye n'akụkụ. Gị welu aṅụrị Chineke. Gị welu aṅụrị Chineke nke ọ bụ sọsọ Chineke ahụ nwere ike inye gị weli etinye n'ime obi gị. Gị gwa onwe gị that at the end of this tunnel that there must be this light that you should rejoice. Ụmụnne na Kristi, aṅụrị Chineke ahụ ga anyị niile ji gbakọta. O wesị na aṅụrị abụrụ sọsọ gị ga-enwe maka na ije n'ihe ọgụgụ nke ozi ọma. Ọ sị ndị mmadụ bido maka na they were expecting this joy. Mana this joy abụrụ sọsọ joy gị nwa onye ọbụla bịa sị kedu ihe anyị ga-eme? A na-ajụ John ngwa gịnị ka anyị ga-eme ka aṅụrị ya wee zuo ezuo? John wee sị ya enwe onye agụụ na-agụ gị mee gịnị? Inye nri. Maka na onye agụụ na-agụ inye nri aṅụrị adị na ndụ onye ahụ aṅụrị adịkwụrụ gị. Ọ sị enwe onye nwere akwa gị jebinye akwa ka aṅụrị dịla onye ahụ aṅụrị adịkwụrụ gị. Ndị amị bịakwutesịa gịnị ka anyị ga-eme? Ọ sị ha unu anazina ndị mmadụ ihe ha n'ike ma ọ na-apịgbu ha maka na unu kwụsị na ndị mmadụ ihe ha n'ike aṅụrị adịrị ndị ahụ ebe gịnị ọ dịkwụrụ ụnụ maka na ịma na-emegbu mmadụ na-eme gịnị na-enwe aṅụrị. Ọ sị na ọ da-awọka etu ahụ. Ndị ọnụ ụtụ bịasịa ngwa gịnị ka anyị ga-eme? Ọ sị ya unu anazina ndị mmadụ ihe unu ekwesịghị ịna ha kama na ụnụ ha oke unu kwesịrị ịna ha ka aṅụrị dịrị ha ka aṅụrị dịrị ụnụ. Ụmụnne m na Kristi, Chineke chọrọ ka aṅụrị nke ọ bụ naanị ya pụrụ inye dị n'obi anyị. You can be passing through so much. You can be passing through so many challenges. Keep the hope alive. Ka nchekwube ahụ nke Chineke nwere ike sị gị yes na ka ọ dị mana ama m na the Lord I worship liveth, that my Redeemer lives. Let him live in our lives. Let the hope and the light of Christ continue to shine upon us through Christ our Lord. Ekwe m n'otu Chineke. Ihe si n'ihe ezi Chukwu si ezi Chukwu amụrụ ya mụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị
n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'ụbọchị tata isi anyị nwebe aṅụrị na gị bụ Chineke dị ndụ n'ime ndụ anyị. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche, maka na anyị nwere nchekwube siri ike na ịghazi ekpere anyị. Onye mere n'igwe na ala, onye ọkachasị masị n'ụbọchị taa anyị bụ ụmụ ya ga-erube, anyị na-ekele gị. Anyị na-eto gị n'ụzọ pụrụ iche n'isi anyị niile n'otu n'otu. Ọbụladị n'ụbọchị taa ka anyị na-ewere ụmụnna anyị niile, ọbụladị ebe ndị ụwa zuru ọnụ, Chineke na-etinye gị n'aka. Ndị nke na-agba n'okporo ụzọ, ọbụladị n'oge Disemba, ka anyị na-arịọ amara gị na nchebe gị na nchekwube gị n'isi ha. Na-asị ka akwụkwọ nsọ gị kwuru na okporo ụzọ ga-erubere n'isi. Chineke, mgbe ha ga-aga, ha agaghị ezute ihe ọjọọ. Mgbe ha ga-alọtakwa, ọbụla na ebube gị ga-eduru ha lọta. Anyị na-amadụkwa aṅụrị na mmebe. Anyị arịọ gị, biko dị nwa my Redeemer liveth. Lord, answer prayer when the time comes. Omnipotent reigneth, my Redeemer liveth. Omnipotent reigneth, my Redeemer liveth. He will answer our prayer when the time comes. Ka arụnatazie n'isi a nara onye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Ka anyị chetakwazi ụmụnne anyị ndị emegolu njem Krismas, na-ayọ ka Chineke jigidesie ha ike. Chineke efula anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị ọnọdụ ndụ anyị niile gosipụta gị.
anyị ma nke ọma na ịfụrụ anyị n'anya, ị na-egosipụta anyị ike gị mgbe niile. Anyị wee na-ayọ ka ịkụnye mmụọ nke okwukwe gị n'ime anyị, ka ime ka aṅụrị gị baala anyị ụba, ka ihe ọbụla nke na-etinye ọgba aghara na ndụ anyị, ihe ọbụla nke na-enye obi ọjọọ na ndụ anyị, ka ifichapụrụ anyị ihe ndị a niile, wee mee ka anyị chawapụ mgbe niile malụ na gị bụ Chineke dị mma na ndụ anyị. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile i nyere anyị wee na-ebutere gị, otu isi mee ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nata ụgwọ nke nzọpụta ebighị ebi
ayọrọ ka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji kedị n'onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ bịa mejuo nkwa ikwere mgbe ochie wee meghere anyị ụzọ nzọpụta ebere. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ihe onyinye ndị a nsọ na-ewubata ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a renu ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'ụtụtụ bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi ụna n'ihi mmadụ niile nke were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka
ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were ebe ọkụ wee Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị site n'ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ya. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a. Mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu. Second collection. Talk about the goodness of God. My eyes have seen, my ears have heard, my mouth to talk about the goodness of God. My eyes have seen, my ears have heard, my mouth to talk about the goodness of God. My eyes have seen, my ears have heard, my mouth to talk about the goodness of God. Otodri Jesu. Parish announcement. The children who will be partaking in our Christmas pageant on Christmas Eve at the 6 p.m. family mass will have a last practice on Saturday, December 21st from 10 a.m. to 11:30 a.m. in the church. The children will try on costumes at that time. Advent confessions will be tomorrow, Monday, December 16th from 2 to 4 p.m. and 6 to 8 p.m. in the church. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Next week, the second collection will be for Christmas lights. We count on your generosity. Anyone requesting a mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The 2025 Mass book is now open. You may book a Mass intention by coming to the office, by phone, or by email. Father Jose wishes to extend his heartfelt gratitude to each of you for your good wishes and gifts for his anniversary. Be sure to read this. Otodri Jesu. Okay, so anyị enweghị ọtụtụ today, but onwe onye n'ebe a onye ga-eme travel that Father Nagozibo, people who are traveling, because we continue to pray for all the people that have already traveled, ndị gara Nigeria na ndị gara ebe dị iche iche. Enwe onye n'ebe a na-Nagozibo, you may still come out ka Father wike kpere gị ekpere. Anyone? Huh? Okay. All right. Our Christmas party last week went well. So we thank everybody for coming out and making it a success. Any birthdays? Any birthdays?
In the Kuna went down at Christmas time. Anniversaries? Any anniversaries? Any new person here today? Anybody worshiping with us for the first time? Okay, is there anybody worshiping with us for the first time that can we see? All right. Okay, Odeka Onacho Hinye Fado Kensobu today. Otodri Jesu. Compliment of the season to everybody. Just quickly, tomorrow will reconciliation day in the whole diocese. So every parish will confession tomorrow. Every parish in the diocese, both Brooklyn and Queens. So you can go to anywhere they're very close to you, any church they're very close to you. Monday, most people they do immediately after their morning mass. I finish here morning mass, then he do maybe till 10 o'clock. Then in the evening, most parishes they do 4, 5 until 8. So you can go to anywhere just to prepare well for the Advent season. Again, thank you for last weekend. Yeah, ezokuna biaro n'oge na mana amazmi nungato mana nketa se okukpo ya na ebe akpọ ya ebe bụ ụfọdụ ya nọzie ka azacha ha niile ya asụ ọnụ n'ala. Mana asụrụ m ọnụ n'ala. I was privileged to come in and see what was going, but though late. But nkenele unu for a successful outing last week. Just like Dr. Onnaku, ka anyị continue kwa na-etinye ndị jelu ụnọ na ekpele ndị ka ga-eje aga na-etinye unu na-enekwa anya onye ọbụla ga-eje n'udo natakwa n'udo. Anyị nwabụkwa ndị na-anọ a na-etinyekwa anyị na ekpele ka anyị nọ ọnọdụ ọfụmakwu maka na ndị nọ n'ụlọ nọrụ ndị jele eje ndị jekwazila eje jelu ndị nọ n'ụlọ n'ọka o si dị. Ya bụ ọ ga-adịla anyị niile mma n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Onye nwe anyị na onye elu ụlọ. Ka Chukwu Chike niile gọzie ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. I get good pick against next year. I will go more so let's say I conclude on a pick against next year. Misa Busigo Nava Nudo. Onye nwere Chineke na alaeze nwa gị anya